ịmakwa ebe mmadụ jesigoro dịkwa ndụ nata dai ọkwa Chinedume obodo mmadụ jesigoro dịkwa ndụ nata ọkwa Chinedume ebe ụfọdụ jalụfa dịrọ ndụ nata obodo ụfọdụ jalụfa dịrọ ndụ na n'obefa ọya kene Chukwu dị n'ime Chukwu dị n'ime ọdịgo obi n'igwe n'ododo ọkwa Chinedume ndị be anyị n'osetigo Chukwu ọma nara ekele Chukwu okike n'ịdịwo mma Fulufulu ndị dị mma batago n'ilu ka anyị na-aga azụ adịrị ya forward never backward never ọganilu ka anyị ga-enwe alịrị adịrị ya ndị afụcha na anyị ga-anyọfa nni ọfa na ife ebe abụ n'obi emebigo ndị afụcha na anyị ga-akwụrụ ọnụ ọfa na ife ebe abụ n'obi anyị asago onye afụcha na anya bụ Chukwu yara ma n'ofi ndị gọdị ife ọrụ mụ na chọrọ ụgbọ na-aga aga elele Oluwa, thank you for the grace in ime laka menu shawa. Mwelu koti munopi, mbolo bodo kanopi elibe nkiti. I'm see that same boy yo yenkuzi nonya muma polo saka. Fasina mafia kanaka afia, but Oluwa you prove them wrong. There is something for the hustle, a melon jamula nyaba. Light up my ganja chupado mbada. My hope go menisu come no wa. Asun nezienum Odogwonye fulum Nezonu wulegu wante jabo no tune dusim Na befu kwa muna convoy Just maluna Omegolu mi femna yo Okikekelu Omegolu mi femna yo All of my guys she the ball Orobu akolu jubu All of my guys kusinoku Orobu akolu jubu We live in la vida local Orobu akolu jubu From taxi to Range Rover Orobu akolu jubu Omegolu mi femna yo Okikekelu Omegolu mi femna yo All of my guys she the ball Orobu akolu jubu All of my guys kusinoku Orobu akolu jubu We live in la vida local Orobu akolu jubu From taxi to Range Rover Orobu akolu jubu Ezo kwezi Chukwu na-emeze Onya sili izu oike n'obere nwa afọ ebugola dị ike Inugokwe Ogbiche na ijesi anya gbala aka bata Chezo n'obi n'igwe nọ n'ọlụ na ngozi Chukwu nya na-ejele anya ozi Ịnụkwala ya Ịma akpọba dị ike ọkpọbaze mma ya Ndị wife n'anyị na-eti egwu Sombala ọkwa mmanwụ na-akwa Ịnọzikwa ya Akalu Jizọs nya nọzi n'ime m Ịmara odorufe anya na nnekwu ego nya na-etigbu amosu Ndị nwe ife abịago Sombala onye egwu Omegolu mi femna yo Okikekelu Omegolu mi femna yo
All of my guys see the ball. Orogwa Koluchukwu. All of my guys who see no ku. Orogwa Koluchukwu.
For the canon, watch a word that bear avalanche, the task force of the Lamont, in the task force, Lamont, a wife and the rest, Cavan, another one never walk, Bonya, Giovanna, Gozrincata. Ilama task force, second in Mono, money, somebody like my neighbor, senior brother, honorable. Area father. The father of all. When I go back to him, Panda South. Hey, we go. I don't know Brazil about that degree. As I'm got no one can area, not to go to and them up on a stage. Even in an effort. Here I go. Yes, so after one can come, I'm your brother, senior brother himself. Otto Tanning will big boy. Taking a China gong, but he could do it to a man with a single bone. Then they go. Person who has a title all the way from Lagos, not a pay by Google title, Nisi, now where I go come on, then you go when they go, you couldn't also go to the quick senior brother, the first one of this very family I know there. You go Katana Lagos, who don't come in, not play on me, this not great. Sino can I want ya? Dalo, I'm an ecan, and then Bill almost move back and that's okay. You the BC, what you Tennessee, you go. Yes, okay. After Gamburu back and so then my amiable father, the father who gave birth to the son or to Italian. Any man, why you make a lover? We amiable brother Bowen. On your way now for Bunya. I'm a group back and so we are no Bo also who to the hooker. Mongobo. I'm like an get in on corporate, white and white. Only go in now, open a picket that you ever use of fame. The water go, and now a picket that I just change sharp. I do about going on. I'm can't see my own thing. What I mean. Other marine, I don't carry charge over a card. I'm not a charge. I'm adapt life on direct na stage. And then I'm from far from off. As I would you have come again, I don't. Never by so much. And my two to I'm never. No, Manguabo. A question of going to be the one going to look at it. Impotazia teacher, remember, you will see me go now. Or put on a walk on a tongue. You want to make one or two make on a Egonadana. Can't have who knew Kamala to go can do my bomb. I can't talk. Yes, sir, I agree. Manguabo. As I put away, give you 2 million. And make a Balodan. Baka Erika. Everyone else has to get a mother for reality.
onye nụ ọbụkwana Italian man nyewa bụ aka ekpuchi ọnwa ife niile na-adị ngidingi aka ekpuchi ọnwa nwa na gulere nya bụ elegede nwa igbe ezunu azụ onye nwere ike nya bụ Okpuchukwu machiri ewetagwo ana m ekene gị achọ ka m nwere opportunity a wee nwere microphone nyevie n'aka awamia bụ father of the day afọ mụrụ nwa eji maka ya nwa nọrọ ebe a adọrọ m sọ na o nwere duru nwere okpuru ede karịa ya okpuru ede ya gbagote okpuru ede etuole etue ịma na okpuru etuole etue na-adị iche ndị na nne ka sị ka arapụ m maka na mkpọ mala ewetago nramarawa isi a yes ọ dị oke ndị ọga na udoka 8th grade biko unu ara na ejiri m nrapịa udoka 8th grade bawa bụ afọ mụrụ nwa ị na-anya fụ na va juru n'ikem ebe va si bịa onwe ndị ji plane bịa onwe ndị ji taxi all the way from Iyatago obefe mmiri ọgwụ ndị ka na-abịa ndị plane va kwụsịrị n'ụzọ o nwere gosiri ojive a na-achọ helicopter ga drop va before ma wọzọ biko ka m nwee microphone nyebịa n'aka nna anyị ka o kpugheela anyị ọnọdụ daalụ agwụla ekele m unu ekwe m sị na ndụ mmiri ya dị ndụ azụ ekwe m sị na ndụ nwoke ya dị ndụ nwaanyị ya dị ekwe m sị na ọkpọ ya bụla jebe ebe a bụ ọkpọ maka eji ya na ekwe m sị na ndị na-eme ile ọma na-eme bụ nwa Tochukwu na-eme olili omecha ometa ihe ọma uti ụmụnne ya na ụmụnne ya ekwe m sị na onye ọbụla bịara ebe a na ya adịla ya mma agwụla ekele m unu biko aka kwụọlụ nna anyị unu mana nkwu okwu adịrị izi ọ bụ na nkwu okwu dị izi jegodo ebe mmadụ nwụrụ si na ngị gburu edi ire ka mmadụ ma ọnụ agị ji wee kwunye bụ okwu ya ejikwu ya n'ala ụlọ abụ ndị nwe ozi ya ata izira na-egburu ngị na ya eniku na ọnụ na ovini ọ na-enyere gị last respect enye gị n'ini ọzọ without apathy kedu ebe a na-akpụ ya o gburu ya na onye eye ọ dị mma achọ ka m nwere opportunity a wee kene ma amịa bụ senior brother Italian man nwere NAFDAC number kere na-ekwu okwu ya onye na-ekwu bụ mmanwụ na ọnwụ ya mmanwụ bụ original mmanwụ plus his own father's mmanwụ ọ bụrụ mmanwụ nya bụ Godi Ọzọkwụ Chidokwu Ike Italian man am na ekene ọkụ n'usuele na-agba ibe nwe nke na ikwune ọkụ n'usuele na-agba ibe ozugbo ka mbụrụ kpe ekene sobe ma amịa bụ senior brother bụ Chiedu Ọzọkwụ Chidokwu Ike ozigbo nụ n'onwe
ị na-akpara ụkpala ịbịa mana ị na-azọ nọ na amụrụ mma ebe dị azọ na ebe bọọsụ dị iji ị na-eke moto na-eke ego ịghọtago iri na-eke erike ozigbo abụrụ m gị mgbe ị na-anabata ndị ọgana mmanụ ebe ọkpa dị gị n'ọkpa ị na-agba egwu nọ na ijikwa na ego wee na-agbanwe agbaji onye ọzọ ọkpa sekere mụ na foto ka ọ dị ka ọmụọ na-eme dị bedde ịghọta kama iluo na nsị asa ịsapụ ava sapụ mikrofon sapụkwu akwụkwọ ịghọtago ọ bụrụ sọ mụnwa ka ị ya asadebe ọ ya arapụ okpu mkpu ọ dị m mma n'isi ikpu ịsapụkwana ya ọnya mere m ọzọ mbụ ọ dị oke ọ dị mma kedu ndị na-ekwu maka va the 8th grade of our brother bụ ndị Udoyachi 8th grade vanọ here original ka vanọ ya le nwanne be nwoke ọ na-adịkwana mma ọ bụ na akpa oku ụdị nwe aza maka ọ bụ na akpa ọ bụ na ịzarọ nna ya amamakwa mgbe ihe eji nwe aza again achọkwa ka m bụrụ ukpe ekene sobe the chairman of Udoyachi 8th grade bụ Emmanuel Ọnụọra honorable Emmanuel Ọnụọra mana ọ bụrụkwa ọra enyetago awanda bụ chairman am na ekene your boy is lawyer yes ka m bụrụ ukpe ekene sobe Mami Abu brother again bụ Igbago Igbo the former chairman of Udoyachi 8th grade and mekene onye na-ekwu okwu ya na-anụwa bụ the present original sports director of Anya Aguleri Jiavuzo. Yes, ọmụkwulia ọmụ maka ịchọwa ekwuli ọmụwa ịghọtago the original sports director of Anya Aguleri National Anya Aguleri Jiavuzo. Yes, ọ maka ọ bụrụ iru ya ka iburu ọfụma ịghọtago chairman am na ekere nna dị oprigo inegwu anyị okpue n'isi okpupu ya geta ọma abụzi ya ịghọtago ọ dị mma ndị Igbo na-achọ ka ha nwere oche ịghọtago nnọ na ndị Igbo yes achọrọ m ka nkene so many honorables here achọrọ m ka nkene mma anyị afọ mụrụ nwa n'onwe ya original mama kedu na-ekwu maka ya agbọmma Chidokwuike agbọmma odogo nwaanyị si na Nando bịa ma abụsịala anyị ụmụ nchọta ego ka nwaanyị a wụsịla anyị ọ wụsịla anyị ego nna m ego ka anyị na-eto Italian man deje sege kpọmọ akwa nga Nasarawa ala mesuru na-ekwu udu daddy onye na-etiri onwe ya Italian man negodu ka arụ si eme m nke ime na mmalụzi ya na tụtụ anya sị na m emewe aka ntụtụ mmemewu nke a n'ovu bịa nna enye gị gift of aka ntụtụ enyebego dadị daalụ onye na-etiri onwe ya mpa Jehova nna m nye gị kalịa nke i nyere m ịghọtago ka ị ga-esi wee na-ebuti ya bụ van na drọp taizia na-abịa mama ibe dị n'ime ebe ama bụ na moto na-abịa na-apụ ibe emezila oflodu ka a na-amarụ mana okwe ego mgbarike dadị ka anyị nakwa na-eto na nsị ka anyị na mbụ oke onye bụ gị mmiri ka m kwụọ gị aka ka ebe m bịakwala obodo anlụ I am here to serve all. Yes, okay. Gambulu Bekanese, Mami Abu brother, Honorable Sam Loco Alumni Company. Sam Loco Alumni Company. Honor here, live and direct. Skid up, boy! Skid up, boy! Come down again, how? One dollar. Skid out, go me and Abana one. If we go to Lamia,
Awesome move go move chale na ndị ọkpọ obi na-ebe echiri ebe ka da gbana ka da o menus. Yes, okay. Achọrọ ka mburu back na sebe ma amiable brother in the person of Chief Mr. and Mrs. Esele Mbako Ike. Kobania, unu wala keji akwa kena. Kobania, na kone. Manune ezibana aka hunji akwa kena mkwa mmadu iwe nisi. Makuna kubo mmadu. Ewotego. Kobana ogene gaina nunu. Ome. Igwe kata na Lagos. Black Omeni Ibesu na Glady. Senior brother. Ine evye, bebe enye. Oweri mmanwu. Abacha. Uwa atobu oge. Ọsọ. Onlebe Oweri. Ọba ni di na-eme ihe. Oweri na-eme nwa kedu ihe chọrọ ka anyị nwa mee. Oweri babazi ọbala. Oweri baba ọbala. Oweri baba ọbala.
Just wrap on the Mowaka. Yes,
Biko achọrọ m ka anyị gwụrụ n'ụkwụ ka anyị gụọrọ ya happy birthday to you. Then ọ bụ na ya gosizi happy birthday to you. Ada nwaanyị agwa anyị vojilu keki ọ bụ na ọbọmbụ ka anyị buchie ya azụ. Ode nwere. Biko ka gwụrụ n'ọtọ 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 onye ọtọ na-ekwọrọ ọkwụ na-akwụrụ aka. Ọ bụ na ọ bụ ihe eji nwa akwụrụ ọtọ adịrọ nwere aka kwụrụ ka nwa ya. Ọ na-eme. Before I count 2, 1, 2, 3, I go happy birthday. Yes, let's go there. Number 1, let's go. 1, 2, 3, go. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. Oh my. Happy birthday to you. Ngawale ka lewe na ako. How old are you now? How you now? Let's hear the last one now. Let's go there. I am +1 today. Are you young every day? Every day +1. One next week. Only you have one. Tell you one melody. I come mad at no aga na church pastor abani abaka. Baya bulu that dem go puffasi. Puffasi. Na you go buya fina. Yes, okay. Now I hear in the name of Jesus Christ, my God, today, God, because without our Lord Jesus Christ, thank you very much. I am starting from J, and when I was in Jesus in court, number 1, J, Reboto, E, Sarabata. Dogo hamanga duka hanga na sarabala besu bulekundo. Buyaga, S, Sebe, mwana fada soka biyo lekotona. Wale you. Ba. Rebe. Finally, S, or got to go. Scott. Jesus, I got to go. Hey, that's it. Hago, Odogo. MSA Kailo no to whiskey gun. I'm not from Obio or Gogo. No, what I say, I don't know to work. Now, because we go down your favorite rapper. I'm gonna cut cake. I just go down your favor. You know, everyone never know why in this one. Okay, what you make I'm better. That's what I call it more. Well, see a chill line in me. By one, come on, everyday one, no, I name me every year. Or name me, or they wait me. Man, no, window. I name you till 130 years. 130 go ahead, but more than 150. Only will not be near 10 over 140. Yes, man, I want cake, number 1, or Liverpool cake. Everyone else goes in a while, I'll be so busy, even in Ivory. Why no because then what is cake? Cake is only 4 letter words. You have all camera go behind me. Can they never know now? Just yaching a year. Complete on the pre-caganese. Come on, next one. I will upon a guy so. Yes, cake only 4 letter words. Kaidona number 1. C. Because of A. When it goes on K. To consider the other one, E, Kerewobo. Kabo, answer. We take Kosa. Will you eat the Ebolo? Nyabo Kabo, Asele, Makosa, Ebolo in your family in Jesus' name. And I go Pada Geba. Yes. Because your mama, it's all more than 1 night walk up and up. Mobi body up and naka. I'm not say no say the earlier each 100,000 awali a cake to taba kidavia 100,000 each our cake there. Can you name 100
Okay, 50, 50, 50. 58 hour cake, 50. A na-eme transfer mana ọ na akaụntụ m ka ihe etinye ka m nwee ike ekwu ya m receive onye ngwa 100 bịa 100 bịa 100 tinye na akaụntụ m ka m gosie onye nwere ebe nche ka akaụntụ ya na ọ dị bisi 100,000 ka kwụọ n'ọnụ 100 a na-akwụkwado aka ebe pụọ n'aka senior brother ya akaụntụ biko kedu akpa obi ya carpet ya oye ezu akịta wum igwe kala na Lagos ụgbọgo mmiri bezuru agụleru Italian man 100 arịsọsọ si na-ete atọ karịrị ogbu 100,000 kedu na-atụ ụmụazụ a onye ọzọ 50 onye 100 akwụrụgo 50 akaụntụ tinye na akaụntụ mmanwụ apịa ọgwụ chairman udoyati S grade 20,000 bịa chọrọ ni ma bịa kere eji brik bịa suvele bịa suyi ozugbo na-esu because take record 20 mamele ya That's all. How are you, brother? Back when I'm not car, it's still the riding clothes. Back when I'm not it's still the spending the electricity. That's all. OG dancers. Fuck out those who are here small. I will be a fan. Ndị enyi mmanwụ unu ya na awụ ọmụọnwụ unu Odogo Diga na-enwe ịnwe n'ebe esratọ unu nọgbara ọnwa dị iche unu dị n'ụdị Ezaka aja kwa Ezaka mayo Sakata nafani mawundi oneta abia mawundi ejanya ni na abatu di egu nwa ede baka wa agbo mafanya mayo Sakwa Ezaka Mawundi oneta abia knockout. No problem. Knockout today. Oh, knockout. Etem no ke ba mi anaka. Olili kalele. Alma kainoluwa.
ndị na-abata ebe a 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 yes ọ dị oke ịmanụ ọ bụ enyi mmanwụ ezi agwụlọtụ ogbe marika bịa Isaka mmalụ mgbe Isaka ị na-achọ nke ọma bara kobe nne na-abịa ogogo mmanwụ ụmụ ebe anyị nwere ndị batụ enyi mmanwụ anyị ọyakwa enyi mmanwụ ezi agwụlọtụ agwụlero mgbarike ụwa maọzọ mma aka ga-elu ọ bụrụ ọsọ gị nwere obi eji oto ogologo o nwere ọkwa na oke Israel na-agba ya enwe ọkwa ọrụ ndị Israel na-agba ya enwe ya bụ enyi mmanwụ apụtara ụwa ụmụ mmanwụ nwa amaka ndị mmanwụ ụlọ hichara ụmụ nwaanyị ọmụmụ obe egwu masquerade Salaka Maria Gwakwana enyiwe na-asụ nye gwogone mmadụ dịka yawana enyiwe nye megwugone mmadụ arụ dịka ọ na-epe ọkwasị osu ụlọ na-asụ iwe karịa na ama jijiji enyi mmanwụ nwa nwekwara ume ọhịa na ọhịa ọ na-azụ okwu na-eche eke arụ andị onye ọbụla ụlọ ala akịrị ọbịa nso bụ ọsọrọ ya akwụkwọ n'ala onwere
Isaka Zawani is all my tennis. Original. You will have that on my dead home. But you know, you don't know how we live in a dead story. I don't know if I'm very good or go to Toronto. Mawan at Saka. Mawan at Saka. Or bring the airplane cover. Check it out when you see. Every animal that is not getting guided. Also, I am not going to I want to wear Mama, drop your time, baby. Mama, Mama, nego for no. Mama, my loop. I never know what Mama clear on Mama. My whole lot.
mesio anyanwụ na-agbara na nwoke mụ na mụ galele anya m agwụ mere onye na-agba ego aja na-agba ego onye na-agba ọgwụ agwụla nọ ya ọdịnaba Ugwebi nwachi na-eme na-egwu kelele ọnwa dale na mụ kelele Ugwebi nwachi na-eme na mụ kelele ọnwa ebuka na mụ kelele Ugwebi nwachi na-eme na mụ kelele ọnwa ebuka
Abule iko bandiko,
abịa ime nwa bụla arụ anyị orobolili gaji mara buleri amali agabuchu onwe sịra apịtị ka ọ na-abịa inugo ururu dondo abuleri ike ọba na ndị ike ruo igbu ojiri semọgụ arụbinago ọrụ mụ na gị na bọbọbọ abụnibere ọmụrụ asị mụ na agaghị adịrị ọsị gwa ma ọ bụghị mali aba mụ na gị bụ nwanne mụ na gị na nwanne na nwanne n'ibe na-ebulu ọkụ pụrụ apịtị nwa bulere na tara aba bụrụ ozi chibi uri iyi aka buchi ụmụ onye ibe so na bulere gbara apịtị ka ọ na abụ na mmemme nwoke a na-egbe ma ọ haba gị My husband is celebrating his birthday. Okay. Today is the husband's name is Johnson. Together Ike Akepichoma one. I better listen to the long life and prosperity. Amen. More years to his age. Amen. An animal seen a 2-year baby and. Amen. Otu ofuru arụ ya fụkwara na-aga. Amen. Si na anya fụrụ ya taa ya fụkwa echi fụkwa ya na-aga. Amen. Si na n'ife ọma ya emebe ya. Amen. So when I si na Chukwu ya edebe ogologo ndụ na-arụ isi ike, that is long life and prosperity. Na-asịkwa na ndị na-abịala ije a today na okwu niile ha ji bịa ha ya anọkwa n'udo ebe ọ bụla onye si wee bịa wee na-ekpekwa n'isi di m si na ihe ọ na-emezute na o mechaa ya mụọ monitos akaụntụ Amen. na o si wepụ ego a na ọ ya nọchi mmaji. Amen. wee na-asị Chukwu na onye mere ka di m fụọ arọ emere ka ọ fụọ arọ disi na-asị na ọ dịrị isi mmadụ ịdị ndụ tinye na arọ n'elu arọ that is not easy na ana m ekele Chukwu n'isi ya si na ajọ nwoke na ajọ nwaanyị aghara afọ ya Chukwu na-ebe ogologo mba na-adị na-enye ya na-aga na n'isi ka m na-ekele n'isi ya age gracefully upon him. More years to celebrate good health upon to my husband, I pray. Amen. In Jesus' name. Amen. Mwada lolo Akepichoma na Guleri. One. I know thank you and a happy birthday to your husband. The Anambra is even as one or ya di ogonogo ndụ. O tinye arọ n'elu arọ. Mmụọ ego a na-abanye na-asụnye otu a ọ bụ teta elie oge wetalie ngozi ndị na-ebịala ebe a ga-anakwu n'udo nke a bụ ekpere ndị Anambra TV n'isi unu
Ọzọ hụziri ite zoro ya ka ọ ga-esi
ọnwa mebie owu mmeke na-eme owu mme ka ihe eme ewu na-esi eme ọzọ ihe na-eriche eri ya aka na-adechi ọlụ anya ihe na-eriche eri anya na-adechi ọlụ anya ọnwa onwere ike na-eme nne ma ihe onwe na-eme n'obodo obodo anyị dị ya ọnwa ndị ya bịakwa anyị ka na-eme kaba agbara mmadụ n'ikwu n'ime